Ekene m unu ụmụnne m na ụmụnna m asị m ebe onye nọ na-enene m na ya dịla onye ọbụla na mma na m. Biko na nwere m ihe na-abụ na-efere mbụ wala idisi na-ajụkwa ese na-asị na mmadụ ọ nọzikwa. Vidio nwanne anyị nwoke na afụ n'akụkụ ya bụ vidio ọsị ka o zijela Akwa Okuko Tiwaraki n'ụba. O nwere ihe okwu ọ sị na ọbụrụkwa ọnụ ka ọ na-akọ akwa ndọ na ọbụrụ na nọ na abụghị ọnụ ọ ọbụrụkwa na isi threat na ihe a bụ afa ka ọ na-agbala akwa na as long as na Akwa Okuko ka nọ the two hotel ọlụ he will never rip from it na as long as kwa na Akwa Okuko Tiwaraki n'ụba nnọkwa na-eme dibia na Anambra State na ọmanwụ ndị na-enweta zikala na his dibia ship and his dibia omenalism anwụgo. Necha vidio anụ nwanne necha echiche gwesị mba maka ihe ọbụla anyị na-eme n'ụwa is for record sake. Unu watch this thing anaghị m edelete video maka na onwe mgbe ya bụ olue all these things bụ ka for record keeping and for record sake. Ajụzi esesi na kedu mgbe ekwuli ihe a kedu onye kwulie kedu mgbe ekwuli ya asụke nọ n'afọ 2023 mbọsị dị otu a n'ọnwa Ọgọst ka ekwuru nya bụ ihe mbọsị dị otu a ka onye kwulie nekwa ebe post ya na ebe mfuli ya because na ihe ya eme this guy ji ka obi n'uche nke m ihe na-eme o ji wee ka obi wee pụta wee mewe this video direct beli atụ akwa bụ na onye ọbụla nwere ihe karịa obi, onye ọbụla ma ihe na-etili mkpu n'ọhịa na-akụli egwu n'ọhịa ọ na-agba maka ụdịrị this takes a level of boldness. Unu watch the guy ọ na-eme ihe omenala ọ dị eje ụka ebe ka nsị nọ ndị ụka na-enwesala akwa anya ukwu. This guy ya dị eje ụka onye omenala which means na ihe dịbe oke dịkwa na be ogene. Achọrọ m ka unu nene vidio unu nenechazie unu amezie analyze on your own terms tiziela ya na comment section ngwa nene vidio unu fụ. Daalụ ndị nke m ọ udu mee nwa aka alụ na-ekwu abịa na m ọzọ ka nzie unu ozichi m si nzie unu Akwa Okuko Tiwaraki ngị ka na-ezi ozi a ezicha gị ọ bụ na ikwelo dị sie ya ekwe next year and ọ bụ na ikwe next year ya ekwe next 2 years and ọ bụ na ikwe next 2 years mana ya ekwezi next 3 years mana one day ya ekwetaliri fan n'ezi gị. Gee ntị ka ngwa gị Akwa ife nna awa gị abụrụ threat ọ bụrụ mmaja ife nna awa gị nna agbara gị ka afa nnezi gị ka ozi maka ebe chi m si ngwa ka nna agwa gị ọkwa ifu this your two hotels ịrụ gee ntị ka ịnụ as long as na these two hotels ka nọ n'afa gị bụ Akwa Okuko as long as no ama no ngwa bụ akwa nwe these two hotels those two hotels ama nga n'ihu enwere ife imekata ka ime ka ego gị iji wee rọda hotel as long as na that two hotel ka nọ n'afa gị bụ Akwa jede ife ngwa gị somewhere adị m eme ọ bụla egwuregwu go and write it as long as na those two hotels ka nọ n'afa ngwa bụ Akwa Chidozie nwa ngwu ọ bụ na ere ya ere ya amara m ka esi eme ma ngwa gị ka esi eme ya mana as long as ọ na-aza afa gị ọmanga n'iru enwere ego ya eti ebe a ya ewepụta ife abụ afa ka nna agba ọ dịrị gị enwere ego ya eti na hotel a ya ewepụtanwu as gain go and try. Na number 2 afa nna agbara gị as long as na ị ka nọ na Anambra State na-eme dibia ọrụ dibia ga anwụgo final yes isi na asị ige na ntị ife nna as long as na ị ka nọ na Anambra State na-eme dibia na Anambra State ọrụ dibia ga anwụgo go and write am somewhere. Ịma nwote o mgbe elu ịma mfụzi ofu mkpụrụ client na that your shrine the only remedy for you bụ Akwa number 1 ị hapụ na Anambra State chọọ steeti ọzọ je emebe ọrụ dibia then ichegharịa n'elu ya kwa ọnya bụ na ịfụkwa period ga anya again n'ọrụ dibia. Those two hotels ịrụ
ọ bụrụ orure ka ị chọrọ ire ya fine, amụrụ mma ngwa gị ka ị esi eme ya, mana as long as na ọ ka nọ n'afa gị, enwere ego itinye na họteelụ anyị ewepụtakwa ọ bụrụ uru dere gị ọma nga n'iru those two hotels. Ọ na ife nna agwa gị ịma mgbe m pụtara ebe a about 6-7 months ago, agwara m na ife nye ndị dibịa 6 months ka ha pụọ social media. Ọ fọrọ obere ka o ruo 6 months ha bido na-awọba onwe ha awọ. So ị neglect ya nke a, ị neglect okwu na-aba ngwa gị, ife nye gị bụ 2 years. After 2 years ife ka esi wee da flat ya da to the extent ị ya na-abizi ego n'aka mmadụ. Go and write it down. Doubt 2 years ka nye gị wa bụ Chidozie Nwangwu. Ọ bụ na ime ife na-aba ngwa gị ikwechiri 2 years ka nye gị ife ya na-ayọ mmadụ ego. Ị esi na Anambra steeti pụọ jee rụba ọrụ dibịa. Those 2 hotels I esi n'aka gị pụọ before gaa n'iru again in life. Try am, run ya n'afa gị again careful. Thank you very much. Adịm agwọ gị fa no threat. Adịm agwọ gị na nna eyija gị. Nna agwọ gị na nna agbara gị afa. Nna agwọ gị na nna afụrụ gị ụzọ. Nna agwọ gị na nna eburu gị amụma ife no before you. Neglect ya ma ife ilo na mbụ just talkative. Neglect go there ka ifuze ka mụ na ndị followers m ji ize nke a mee example now. Neglect ya izu ya na-aba. Continue mebe ọrụ dibịa na Anambra State. Continue run ba those hotel n'afa gị ka ihe nye gị 2 years. Enuzie ụda ya. Ya gazie. Ọ ya adịrị gị mma. Ọ ya adịrị gị mma ma isoro ife ngwa gị. Isi na ntị gara anụ ihe. No problem. Ezigo ngozi Chimsinzie gị. Thank you. Ya gazie. Ekenekwa m nwoke na-ekene nwaanyị na-asị na adịle Igbo niile mma, ọrụ adịle nwoke mma, dịle nwaanyị mma. Biko ka isi na-enecha vidiyo na nwekwu m ya sị na ị na-enecha analyze cha ya on your own terms. Tila ihe ichete na comment section, like kwa ya, share kwa ya ka onye ọzọ soro gị follow ihe na follow na channel anọ. Ishi echa ya ime ihe dị a, imetụla ya aka na the like button, metụla ya aka na the share button also. Igwe notification gị ka isila anyị na-enweta notification mgbe ọbụla. Maka na nwanne anyị nwoke akwụchala okwu sọsọ ebe na-agbado okwu na ya bụ these 2 items okwulu okwu ya, these 2 things okwulu okwu ya. Number 1 na Akwa Okuko hotel ya ma mbali ya ulu. Na as long as na the hotel ka nọ n'afọ akwa no maho Akwa Okuko sokwa ya ti ya 10 million, he will not make it. Na the hotel ya vanish within 2 years na another way aka the hotel. 2 na Akwa Okuko ya apụ na Anambra State jee ebe ọzọ emewe dibịa. Ọ bụghị na ọ na-eme dibịa bụ dementi, na ọ na-eme ebe ọzọ ahụ o cheghalị ya na ọ bụkwa na ọ chọọ ka ihe gaalị ya ga na ọ na-emekwa na ihe nya bụ ihe na ọ cheghalị ha na ihe ka ya na-ebe ka ya na-ebekwa. Mwesi ụmụnna dododo onye maka vidiyo nwa isi lu akwa ntị oshie ya, onye maka isi lu akwa ntị ogosie ya. Ị na-enechakwa ya fụ na Igbo fan akwa na like ho the boy kwu mo like achọrọ m kekwu analyze ihe dị ga kwu analyze cha itila ya na comment section. Biko follow kwa na anyị na Facebook, na anyị nọkwa Facebook Igbo Channels TV na Facebook. Unu check ya unu afụkwa na the same foto anyị na-use ebe a ka anyị na-use ebe a nke ọzọ na-enekwa the video dị ebe a unu afụkwa ihu m dị ya. Biko na-ekwu na ụfọdụ video ntile ebe a adịọkwa ebe a, ụfọdụ video ntile ebe a adịọkwa ebe a. Biko nụ anyị niile bụkwa na nwanne ya sị m na adịla onye ọbụla na mma ka anyị nwere mgbe ọzọ.